Orugono. A na-ebulukwa mmadụ elu ọkwụnụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'elu biko ka anyị gbakọ kịta wee kelee n'Eze-Ana Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma ga-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma ga-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu temple ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-anyị fọdụta mba gị ndị oche anyị fọdụta mba gị fọdụ asị kala aka ụfọdụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akụkọ mepekwa chọọchị fa okpuru ụka agakwa mana Ugochi tubelu ekpere ekpe Eze-Ana si na ọma mme ọdịnala amanwụ ọgbanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu Abịama gbaa gị ume ọdịnala ya dị ka anyị dobiri ebe a ụtụtụ ọma da a sị na chita atagbo eke ya eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ a sị m na akakaka anyị amaghị na jijiji anyị amaghị onye echecha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe a sị m na ụmụ Igbo ga-adị ana m aga ọfọ ndụ ife akụ na ihe enwe ihe eji eneta ndụ anya n'isi ndị enyi anyị friends of the temple and the children of the temple and our fans all over the globe ndị niile ihe anyị na-eme na-amasị a sị nke amara nke si n'aka Chukwu Okike nke pụrụ ime ihe niile binyere ụnụ bido n'ụbọchị taa ma nọnyere ụlọ oge niile ise n'isiokwu nji wee bịa n'ụbọchị taa maka ndị ọbụ taa bụ izi ha na-afụ m afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite afa nji wee chi ọzọ abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi n'ụkwazị ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. You can call me an ọdịnala evangelist. I will answer. N'ụbọchị taa ka nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara agwụ ọ kachasị gị nwa bụ onye akpọrọ ọrụ. Nkụzi taata ga-abịa n'onu Igbo. Ihe chọrọ ịkọwara gị bụ na gị nwa bụ onye akpọrọ ọrụ nwere ihe ị kwesịrị ịma and ihe ị na-agaghị ịhụ na disi ya mbụ ya na-agba ka ibido ọrụ gị ị ga-afụrịrị ihe ndị a na-achọ ịkọwara gị ọ bụrụkwa na iwe onye ka na-ebido izu oku akpọrọ gị na ihe ndị kwesịrị ime ka ihe mere ụfọdụ ndị mmadụ ndị akpọrọ ọrụ ndị dapụrụ n'okwukwe gara ime gị ọnya ka m ji bịa mana bifo nga n'iru ama ọgwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee ka na-aga n'iru ọ na Mee 19 ka anyị ga-achụ aja n'ihu tempụl
na mmụọ niile dị na temple wee gbuo eburu wee mekwazie saraka. Ọsọ ndị sonye na ya bụ aja ga-enweta ihe onyonyo. Ihe ị ga-ama bụ na ya anaghị eshi ihu ọrụ na soshal midia maka na ọ bụrụ na esesịrị, ọ bụrụ ihe anyị ji maka ịbịa. Den nke ọzọ bụ anyị na-agba afa miri emi ebe ọ bụla ị nọ all over the globe. Distance abụrụ ebara a n'afọ anyị na-agba ma ọ bụ ọrụ mmụọ anyị na-alụ. Nke ịbụọ bụ ọ bụrụ na isonyewughị na acha nke ọnwa Mee mana ị chọrọ isonye na nke June, ihe ị ga-eme ewu ịchatị m na WhatsApp, forward ya 3 prayer request, then make donation token to the account number. Ịchatị m na WhatsApp ka m gwazie other details I need from you in order to book you. Aja abụ aja mbụ n'elu, aja ịpụta ihe. Ọ bụrụ na ị mara uru dị na aja achịkọrọ ọnụ ma ọ wee ekpere ekpekọrọ ọnụ, ị mara na ibidobara. Abara uru ka ndị share testimonies. I don't share testimonies maka ọ bụrụ ihe eji maka akpọmọlụ. Mana ihe chọrọ ịkụwara gị, ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, chat m na WhatsApp for more details. Nke ọzọ si bụ ọ bụrụ na ihe onyonyo Ugochi tubelu movie production ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala Igbo na-akwado, eche watch our movies. The next movie I found our YouTube channel is Abomination Nemesis. Yes, very soon, maybe in a couple of days, you can find our YouTube channel. You just watch our movies. Our movies are very unique. I'm running around a television station, and they show our movies in your channel. Chat me on WhatsApp. Our movies are best setters. They are true life stories. As we speak now, we are writing more epic stories of Umuihe Melo, video in 1885. Ogendoka, we are writing the scripts. Makana, I can tell you that by next week, I get a video issue to a movie. Now, our new epic village, the temple built on oraifite. Oroga, I get what I'm going to then that's why she got over saying, "But Ozo than Anibo. Ozo than Anibo of talking. Because Nando call be here, high men also only talking. Systematically, they position themselves through education and through Unogu. Yes, we are using the same format. If now, Ozioma, now while watching your movie, having your phone, the right message will be passed to you at the comfort of your home. Then, I was saying, you don't idea. My message you went today will message of admonition. Ikusi nota. Obugoro no no doge the grasena na echi amadisima. Ebesina akwa. I can tell you no when the noble odi onodo mana today onodo hard better. That's smiling. Never you lose hope. And never you stop talking to people. Oburu gana ne so. Nkụzi step by step. Ọ bụgoro rere na nwebere ihe jikọrọ anyị ịbịa bụ na temple nwebere nothing mana ị na-follow my footstep. Feel free to chat me on WhatsApp and feel free to to visit the temple. I will give you audience as long as you are following me and putting what I'm teaching you into practice. I can tell you onwe ebe a ga-esi gbazie onu maka na ọ bụrụ so onye nwụrụ anwụ ka a na-emezi onu, a na-emezikwazi onye dị ndụ onu. Yes, feel free to chat me. Some of this problem you are passing through because you are not talking to the right person. HF our counseling will free. Manafara Agwu. Then can get the isi okwu ntibia. Isi okwu ntibia n'ụbọchị taata bụ ihe gbasara ndị akpọrọ ọrụ. Ọ bụrụ na akpọrọ ọrụ, whether ma ibido gị ọrụ gị ma ọ bụ na ebidobeghị ma ọ bụ na ị ka na-atụne ma ị ga-ebido, weda ma ọ bụ n'ụka ka ị chọrọ ibido ma ọ bụ n'omenala. Ana m achọ ịkọwara gị na onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ n'agbanyeghị ụdị ọbụla isi wee chi ịzọ ọkpụkpọ oku gị. Ana m achọkwa ịgwa gị n'ofu Chukwu okike ahụ nke pụrụ ime ihe niile kpọrọ onye ọbụla ọrụ site na agbụrụ ya dị iche iche. Etu esi wee rekọdụ esi wee kpọọ ndị mmadụ ọrụ na agba ochie, etu a ka esi akpọkwa ndị mmadụ ọrụ na agba nke anyị.
etu ahụ esi wee kpọọ Jeremaya ọrụ etu a ka esi kpọ gị, etu a ka esi kpọkwa ndị ọzọ. Mana ọ ga-abụ ihe dịrị gị mfe ma ọ bụrụ na ị follow ya route, ọ ga-adị easier. So today achọrọ m ka m gwa ndị nchọrọ ka m gwa okwu n'ụbọchị taa bụ ndị niile akpọrọ ọrụ n'ụzọ dị iche iche. Nwere na-achọ ka m kọwara gị ihe ị kwesịrị ime. Ebezina akwa, akụzi n'ọta. Ọ bụrụ ihe a na-ebeta n'akwa, ọ bụrụ ihe a na-ofu ebe na-atụ arịrị, ma ọ bụ isi na you are tired of this world, ike agwụgwọ gị na ị chọrọ ka ị ṅụọ ihe na-egbu mmadụ ka ị wee bu n'akwụkwọ. I can tell you na nke a ga-akarị gị njọ, maka na mgbe ị bunara akwụkwọ na-enyeghị akaụntụ ụsa etu isi wee rụọ ọrụ n'elu ụwa, ọ ga-abụrụ double punishment. You understand? O nwere ihe ọnọ, ihe dị ọnọ, ihe agaghị nkwanye ugwu dị na n'ịkpara agwa dị n'ọfụ. And ịnwazi anwa jiri aka gị wepụ ndụ gị, ọ dịghị ọkpụ na-abụ. Maka na you can never destroy what you cannot create. Your life is given to you by God Almighty, so you cannot destroy it. Maka ị ga-enwe mpịawa azụ. So what am I saying in essence is this: ọnọdụ ọbụla ị na-anọ, esi na why me, kedu ihe kpatara nke ezinụlọ m ji wee dịzi iche, n'ihi na ọbara ọzọ uru na-ede ndụ na ọka mma na igburu onwe gị. Ihe ị na-achọ ime ma ọ bụ ihe ị na-eche bụ echiche ndị ụjọ ọrụ. O nwere one thing dị very common n'etiti ndị niile bụ ndị nwere agamnihu n'elu ụwa. Ha anaghị enwe mmụọ nkoropụ obi. Ha na-agbado anya na-eme ihe ha na-eme, na-emesi ike. Asịkwarị na ha na-enweta immediate gain immediately. They will keep on doing the right thing. Maybe ihe kpatara na ị na-enweta ụsa ihe ị na-eme kịta bụ maka na ị mebere ya etu ọ dị mma ka ị wee nweta bido ibe elele so na ya bụ ihe ọma ahụ ị na-eme. Mana I can tell you, ihe ọma ọbụla mmadụ mere n'elu ụwa nwere ụgwọ. So kedu ihe nna achịkọwara gị? Ihe nna achịkọwara gị bụ na ị ga-agbarịrị mbọ, ị ga-agba mbọ kpọsie mbọ ike ịfụ na ịlụrụ ọrụ kwesịrị na ị ga-alụ. Ọ bụrụ na akpọrọ gị ọrụ, ihe ị kwesịrị ime bụ 1, ị ga-ebidorịrị dịka agwụ. Agwụwara gị ihe gịnị wụ agwụ? Wee sị na agwụ bụ onyinye, forces not behind every man's gift. Na ọnya bụ agwụ. Wee sị na onye ọbụla nọ n'elu ụwa nwere agwụ, mana level agwụ onye ọbụla abụrụ ofu, ya na ọkpụkpọ oku onye ọbụla abụrụ ofu. Ọkpụkpọ oku onye ọbụla abụrụ ofu, mana onye ọbụla wepụ agwụ mara kpebiri na ya chọrọ eziokwu, na-arụ ọrụ a, na-arụ ya, na-arụsi ike, a ga-anarịkwarị ndị anwa nwere agwụ, but they did not value it. A ga-anarịkwu ha ma ọ bụ naanị nke nta ha nwere, nye gị nwa nwekwuru agwụ enwe were gị ka mmadụ ga-atụ. Ndị ma nkụzi mana nna ala ka ihe ọmụmatụ. O nwere ebe Jizọs ndị ụka ọbịa na-akọwa n'akwụkwọ agba ọhụrụ wee na-asị na o nwere nwoke na-achọ ime njem, wee were otu ego wee nye ofu nwa odibo ya, kpọọ onye nke nwa odibo ya nke ọzọ were ego na-abụ nye, kpọọ nwa odibo ya nke isi were ego ise wee nye. Wee sị na onye nke e nyere ego ise ji ego ise a wee na-agba mbọ wee ritekwa uru ego ise ọzọ, ọ bụrụ ego 10. Onye nke e nyere ego na-abụ ji ego na-abụ a na-agba mbọ ritekwa uru ego na-abụ ọzọ, ọ bụrụ ego 4. Onye e nyere otu ego wee sị na ya chọrọ ịta onwe ya afụfụ, na ya chọrọ ọkwụrụ ụka nna ya ukwu a, na ya chọrọ dị achọ, na ya chọrọ stress onwe, no skin pen. O wee were ofu ego ahụ enyere ya jee nye n'ala. Mgbe o nyere ego a n'ala, nna ya ukwu wee bịa jee wee sị mee akaụntụ. Onye nke e nyere ego ise wee bịa mee akaụntụ ego 10. Ọ gbatara na mbọ. Onye nke e nyere ego na-abụ bịa mekwuo akaụntụ extra ego na-abụ, ọ bụrụ ego 4. Onye nke e nyere ofu ego wee jee kpọpụtakwa ego ahụ ebe o nyiri ya, wee nyekwa nna ya ukwu sị ya na ya chọrọ okwu n'ụka gị n'ọnya ka ya ji wee nye ego a. Wee sị na nna ya ukwu o wutere nke ukwuu,
nna ya ukwu wee narakwa ya ofu ego ahụ onye rie, ọ bụ naanị ofu ego ahụ onye rie wee nyekwuo onye nke nwere ego 10, ọ bụrụ ego 11. Ihe nna achịkọ, sorry for that distraction. Ihe ọ pụtara bụ when you are given any talent to develop and work on it out of your ignorance, out of na eke nyere gị pere mpe gị nwa ma ihe uhe ya problem, ọ maka ihe ndị mmadụ ga-ekwu, ọ maka ihe one reason or the other, you decide to bury it. When you are given talent, mgbe e nyere gị onyinye, you decide not to work with that your gift, to bury it. Ọ gụnwa ga-regret ya maka na ofu onye ọchanja ama na ofu onye abịara ahịa, ọkwa eziokwu. A ga-anara onwe ọbụla dị nwa nke nta ahịa ị nwere nyekwu onye nwere enwe. So ihe ọ pụtara bụ na onye nwere enwe onyinye amara nwere ike isi n'ike were abanye n'ike, na ọ na-agbasi mbọ ike na Chukwu okike na forces of nature ga-anara ndị anwa nwere ọbụla nwa naanị nke obere aha nwere, jụ na ha ma eji egba mbọ ma wee jee ozi a nyekwa ndị nwere. So ihe ọ pụtara bụ na onyinye agwụ gị can be developed more than, ọ ya abawanye n'ụba. Ọ bụghị na ịgbadoro anya na-agba mbọ ike na-esi n'ike wee banye n'ike. A ga na-eweta nke ndị a niile na-enye excuses why ha ma eji nọ n'ihu ọrụ ha. A ga-eweta dị ọbụla dị nke obere aha nwere tinyekwa n'elu nke gị. Ịghọtara ya? So ihe na-achịkọwalụ gị bụ gbasara agwụ bụ na ị ga-epe attention ihe gbasara agwụ. Akwụwagoro gị ihe bụ introduction ihe gbasara agwụ, na-achọzi ịkọwaziri gị etu ị ga-esi wee activate ya agwụ and etu ị ga-esi wee malụ ihe bụ agwụ gị. Ụfọdụ ndị mmadụ na-eje na be dibịa na-asị gbaalụ ha afa ka a malụ agwụ gịnị ka e nwere. Mana ana m afụta ndị na-etu a dịka ndị dị indolence, ndị decided never to cultivate their spiritual strength out of laziness. Akọwago m ya, kọwaa ya ugboro kwuru ugboro, na ọ bụrụ na you can only perfect whatever you are doing by ị na-eme ihe mgbe kwuru mgbe site n'ụzọ na-etu a wee nwee ike wee perfect onwe gị wee zuo oke na ihe na-etu anwa. Wee sị na ọ bụrụ na onye ọbụla bụ mmadụ ọbụla dị ndụ chọrọ ka ọ attain to the level, to the height, then na spiritual development na onye a ga-enwerịrị oge o wepụtara oge maka iwulite mmụọ. Ọ ga-enwerịrị time gị na ụmụ mmụọ ya spiritual forces ji anọ, ezumezu gị ji anọ were na-atụgharị uche ka mmalụ ga-atụ. The whole thing na ndị anyị na-ada afụ na Abuja a na-ewepụtara na news na-enwere conference ma ọ na-enwere seminar na Abuja ma ọ bụ na Lagos. Ndị mmadụ esi mba dị iche iche, si Port Harcourt, si Enugu, si mba obodo oyibo wee bịa na attend other seminar or conference. Iche na egwuregwu ka ha na-egwu. Ihe ha ji wee bịa ya weta seminar bụ ka ha mụtawanye ihe tinye n'elu nke ha mụtara amụta site n'ụzọ dị etu a, bawanye onwe ha nghọta ha site n'ụzọ dị etu a, mekwuo buildkwuo more bridges, nwekwuo more connection, build ihe mkpọrọ personal relations with ndị attend that seminar and or conference. Ama m na attend go so many conferences and seminars. O nwere oge a na-agba eluo eme allow few minutes ka ndị mmadụ interact with other people bịakwaranụ. Ọ mgbe aka ị nwere ike imesi ndị mmadụ approach. If you have your business card, you can be able to share it to other participants. Ị ghọtara ya? Maka na ihe bịara ụka build bridges, ihe na-achọ iji onwe iwu a na-agba aka achụ ihe na-ata alụ. Kedu ihe kpatara na ime ihe adị too lazy ịwọchị film, ịwọchị pornography, ịwọchị ihe ndị a nwere isi, ije na TikTok na-akọtu ihe ndị a ọ na-egbugo. Inwere ike spend hours ọkwa eziokwu, mana wepụtazie time oge gị na
ya ndị ezumezu mmụọ niile gị na ha so ga-eji wee nọ wee rọbụọ mind wee nwee ike. Agwara m gị na etu esi eme ya ewu jee na vidio m ebe m kụziri gbasara spiritual exercise. Gwa na Igbo spirituality, ọdịnala Igbo wu a spiritual movement. You have to develop yourself step by step. Ọdịnala Igbo is beyond n'ihi nyere dibịa ego ka ọlụ ị gazie fodu aka gị na-ekuzi n'ime na nke nwere ihe ime. Igbo spirituality abụrụ magic, ọ bụrụ ọgwụ. Ndị na-agwụgoro onwe ha ọgwụ wee corrupt practice dịrị onwe iche. Now Igbo spirituality, if you want to develop it, you develop step by step. Ị ga-enwerịrị time ọbụla. In fact, ọ bụrụ na ị na-eso mmadụ ị nwere time iji for your spiritual exercise, you are not serious. Ị ga-enwerịrị time gị na mmụọ ji anọ wee kpaa nkata. Oge a gị na mmụọ ji anọ ebe ịkpọkwuo ya ezumezu, gwa ha na-ebịakwa n'oge gị na ha ji anọrị. Ana m agwa gị the system nwa used, it work for me and they have worked for other people. Imirikite ndị mmadụ ndị dị serious. Ị gwa ha na-ebịakwa kpọkuo mmụọ niile na-eri oke n'ụbọchị ahụ. Etu ahụ ụbọchị taata wa ụbọchị Eke. Na-ekpọkuo ha. Kpọkuo ndị anjelu nke Chukwu na-eri oke n'ụbọchị Eke. Gwa ha na gị nwa bụ nwa onye na-eto a na-ebịakwa n'oge gị na ha ji anọrị. Kpọkọ call all the beings for the light region, for the purest realms to join you. After ka ị kpọkwuchara ha, ị yọọ ha ebe ọnwụ na isi wee ri mpere dịka mmadụ ha megide ha gbaalụ. Then i wee yozie ha ihe bụ ya bring your blueprint. That's ihe bụ ya desire. Ihe iji maka ebe ya proposal. Because ọ bụrụ na ụgwọrọ na-echọrọ ka company ma ọ ka bankroll or whatever your project, it must come with proposal. Unu aghọtara na etu ihe si aga n'ụwa ka o si aga na mmụọ, nwere idea. It must come with a good proposal that whoever that want to finance that project or sponsor your dream, they are convinced onye anwa why this thing ya na etu your plan ga-adị successful. Etu a ka ọ dị na mmụọ, it must convince them that they have already made up your mind. Because mmụọ wee gere eche onye ọ dị serious, you must make up your mind. Look, n'iwu onye akpọrọ and n'ikwetago na ị ga-alụ ọrụ a n'obi ọcha niile, n'ikwetago na ị ga-alụ ọrụ a na ihe chọziri bụ their support here and there. I can tell you, ọ bụrụ na ịgwacha ha ihe ị chọrọ, ihe ọzọ ị ga-emezi bụ i pause and tell them na kedu ihe ha chọrọ ka ị mee. This should be your last word. Kedu ihe unu chọrọ ka m mee. You pause. And mgbe ahụ imezi ịpọsụ gezie ntị na ya inner being. Ihe chọrọ ka ị mee bụ ka ị develop that the purest intuition. That voice ndị mmadụ na-asị na ọ dị very tiny. I can tell you with spiritual exercise, you will develop it to the extent that that voice will be very laudable to you. Ọ bụrụ na ị develop your spiritual power to the extent na mmụọ ga na-agwa gị okwu and ị na-efoli ya, and I can tell you, if you are following that inner voice called intuition, you will never go astray. Ọ bụrụ na ị mature go to that level that your intuition is telling you something, yeah, and you are grasping it, yeah, ị na-aghọta ya, ị maa na mgbe anwa, ị maa na ịgbagotago. Man, ọ bụrụ na ị to that level, keep working on yourself. I can tell you, whatever you are going to be on earth is in your hands. As onye nchụaja, what I can do to you is only to guide you, only to plead for you. Ọ bụgoro ire na m na-arụrụ gị ọrụ, ihe m na-eme bụ ịkpọ ma ya ezumezu to plead on your behalf. Whatever iwu ọbụla mmụọ ọbụla na-ewe n'ebe ị nọ, ihe m nwere ike ime bụ as onye nchụaja to intervene ịyọ n'afa gị, yọọ ka ihe dị etu a ka e nwee omeiko n'ebe ị nọ, ka ihe dị etu a gaziere gị. Ị ghọtara ya? Mana ihe niile dị gị n'ọba aka gị, nwa na onwe gị ama efe oduzi aka, maka na ihe mmụọ chọrọ ịma bụ na onye a na-ayọ ayịyọ n'isi kedu ihe ọ na-atụnye, o gosigo na anya nwa na onwe ya ekwetago. Den maka gị nwa bụ onye akpọrọ ọrụ, gị nwa ya ebuterịrị ụzọ. Ndị Igbo na-atụ ilu si na onye na-eje toilet na-akpa ya ebu ụzọ. Ka m gwa gị ofe ihe, ọ bụgoro mụta ma ị chọrọ izu okwu gị n'ụka
ma onye ọdịnala mana ị nwere agwụ akụwagoro gị na onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ ịchọ bido kịta adịbe ministrị iru ebe ahụ ihe dị pastọ ga-eme ma ọ bụ onye ọbụla dị chaji ma ọ dị evangelist bụ onye anya fụ na ị nwere gift yes because onye ọbụla nwere gift e nwere sign a na-afụ na-egere gị iru na ọ bụrụ na onye nke ya adịgoro overcrowded na ihe ị ga-eme bụ ọ bụrụ na ọ fụ anị ya ọ gbọọ gị yes gị nwa nọ n'oche nke ise gị pụta ịpụta o wee sị gị bido taa gaa nọzina n'oche nke ise ịbịa ana gị gbakọta n'elu ọta ka ị join na ndị prayer warrior ya ma ọ bụ ndị prayer team ya ịghọtara ya isote na ndị na-ekpere ndị mmadụ ekpere maka na ọfụgo na ị nwere onyinye inwe calling I can tell you ọ ihe megoro m ka m na-agwa gị mgbe m na-eje ụka ọbịa mgbe eriri m front and back I can tell you ị ga-eso na prayer ministry ị ga-eso dia for donkey years the pastor will never show you the way ọ ma egosi gị ihe ị nwere ike ime ị nwere ike ịnọ na ministry ya nọ 5 years ifu ndị nọgoro 10 years ihe o ji ga-eme ewu iji ọlụ ezinụlọ ma ọ bụ na o nwere onye ahụ ekpere ekpere asụ na gbaa ya right round ebe a that level ka ị ga-anọ till thy kingdom come ị ghọtara ya yes onye egosi more than that then etu ahụ ka ọ dịkwasị ma ọ bụrụ na gị nwere onwe ya mere ihe ị kwesịrị ime so mana ọ bụrụ na akpọrọ gị ọrụ na inwere kọl ihe ị ga-ebu ụzọ mee bụ 1 ọ bụrụ na ị chọrọ ịlụ kọlin gị n'usoro ọdịnala which will be better for you. You know why? Ọdịnala is direct and the ọdịnala comprise the two things, the practical and the spiritual. Ọdịnala nwere a na-ekwupi okwu maka na ike dị n'okwu ọdụ then ọ bụrụzie nke dịkwa ya arụ na ga-alụ ọrụ na ya alụ ọrụ so it's like 2 in 1. It's more direct mana ọ bụrụ na esi na ọka ejelụma n'aha ụka o nwere nsogbu nwere ike ịpụta ikwubi okwu na ya ọ bịara mmezu mana o nwere nsogbu ị nwere ike inwe enidiri na ga-achụrịrị aja and for the fact na ị na-arụ n'ụka ịma achụ ya bụ aja and for the fact na ọ dị etu anwa o nwere ihe nwere solution to it maka na enwere problem enwere bụ na iwu na ga-achụrịrị aja o nwere nsogbu ụfọdụ ga-abụ bifo asọfụọ ya na ga-achụrịrị aja ka mmalụ ga-atụ o nwere ebe Jizọs ndị ụka ụfọdụ Jizọs ndị ụka ọbịa nwere nsogbu okwubi okwu n'isi ha udo obi dị nwee ndị onye nke ọ bịakwutere wee si onye ka ụnụ ha wee si ya na ha abụ igwe o wee si ya na onye ahụ unu jide ezinụlọ ya mkpa ngwa ụnụ banye n'ime igwe ezi ihe o mere ihe abụọ onwe ka ọ gbara ha maka na ọ malụgo na ha nwabụ igwe ka never go anywhere without ịgba onwe without enweghị ihe eji wee replace ha ịghọtara ya ọnya ka o ji si ya wee banye n'ime igwe ezi niile a wee nụrụba na mmiri gbawuo ha ndị a niile abụrụghị ihe eji wee chụọ aja in exchange for freedom of that particular person ịghọtara ya so o nwere condition ụfọdụ ga-abụ ọnwụ na o mee na a ga-arụrịrị ọrụ a ga-agbaliri onwe ka mmakwa atụ ọzọ ndị ma nkụzi mana nna like ihe ọmụmatụ o nwere ebe ọ pụtara fụ onye kpuru isi o wee sị na o were aja weta ọnụ mmiri ya imechezi ka agwazie ihe ndị ọzọ o misiri mana ihe dị mkpa bụ na o wetara 1+1 gwakọọ ya ọnụ wee tee mmadụ n'anya ịfụnara ka ezi onye nke a dị iche na ndị nwere ike isi ngafụba ụzọ ịghọtara ya so ihe ọ pụtara na enwere nke a ya arụrịrị alụ so ọdịnala nwere advantage maka na ọ bụrụ nke a ga-alụ alụ ọ bụrụ nke a ga-ekwubi okwu ịghọtara ya yes mana ụka ga-enye gị only 1 line of si ikwubi okwu yes ike dị n'okwu ọnụ ọ bụrụ na onye problem ya bụ pawa ike nke okwu ọnụ ga-asọlvụ ya ọsọlvụ ya mana onye problem ya bụ na aga emerịrị alụ ọrụ gboo onwere solution ịghọtara ya example kwa family bịaranụ ọ bụrụ na emegburu nwaanyị bịara ije di o wee kwubi okwu wee tinye aka n'ala wee sị na mmegbu emegburu na family a
na family ha menwe na udo maka ihi na-emegburi ya ma ọ maka ihi na na-emegbuchara ya ma ọ bụ na-emecha nwaanyị a ihe akwarọkwuru ya akwa ihe ọ sọrọ kpee n'aha Jizọs, no solution. You know why? A soul is crying for vengeance. Enwere soul na cry for vengeance. Ihe lụtara akwụkwọ Genesis ebe Ken gburu nwanne Ebel, wee sị na ọbara Ebel na cry for vengeance. So nwere ihe ga-agba ome, the blood of that innocent person will be crying for vengeance unless that spirit is at peace. If you like, if you like, you can never have solution until you appease that spirit that is crying for vengeance, crying for justice. So, on your advantage of Nanawa. Then, mana so okay, let me start. Don't allow your pastor. Their pastor will use you as a prayer warrior person. 1 year, 2 years, 5 years, 10 years. I can tell you for fact. I'm a living witness. He gave me a jail all the nose of it. Maybe a boss, I will all need the nose of it. Elo chaya. Being area. Kiga one more get a hassle. Happy good age or area no soroka. Manena Alqua no soroka. You make it one ordinary. Epụtakwara na-arụ ọrụ ya amount maka ịrụ ọrụ ya amount mmụọ gị na ha so we abandon you, ministry ga-ada. Mana ihe na-arụ ya iwere uche na-arụ ya, idebe agwụ gị na be dibịa ị ga na-eje na-echukwa agwụ gị, gwazie agwụ gị from ya old end n'ọsọ ka ndụ ka ị ga na-amụ di ya. Then dibịa gị ma ọ bụ ebe ị na-ejezi ma ọ bụ altar that speak for you, ị ga na-eje echukwazi ihe n'azụ, ị na-arụkwa ministry gị. That is the only way your ministry will stand. If not, your ministry will fall. It's just a matter of time. Then again, I will advise you to go and look for mentorship. It make us in our fear sorogi. Makani make the metan kage about. You go all over. I mean, we can actually know and make him an mother they make it. Mano because now. You made all the right thing. Because also maka ndị na-asị na before mmechie, ndị na-asị na ha chọrọ ịma ụdị agwụ ha nwere before ha enwe ike wee banye ịgba ọsọ agwụ ma ọ bụ ime ihe dị n'agwụ. Ndị na-eto ana m amụ ha amụ, ihe nji amụ ha amụ bụ na ihe ị na-ajụ ekwu maka ya na ọdụ ka mmadụ isi na ọ chọrọ ịma ihe dị na medicine, na ọ chọrọ ịma ihe gbasara dọkịta mana ebe abụghị university. In fact, a pass for a jump. Mani will intention they chọrọ ego medicine. Mani chọrọ ịnọ as a jam bite. Mani ihe na-agụ na medicine. Ọ dị possible? Ọ dịrọ possible. Na ọ ibu ụzọ nweta nene jam ị pass ya. Ị nweta admission. Ị bụrụ a student. Ị bụrụ a medical student. Na mgbe ahụ ị na-agụ the medicine year 1, year 2. From year 1, year 2, Kige Wiki ma the area of specialization. You must get involved. You must get involved into the College of Medicine. Now, if at a year banga, Kega ma obro organ secondary school, and we get second. Now, 14 subjects. We want to keep in a junior class. Man, if at a year na SS1, we want to concentrate on 7. Eto account na medicine. So mbaye batazire e malugo na mbaye batazire na senior class na secondary school e malugo ya have science subject, science student. You go me ye do ihe basalo ndị na English and everything. So man eke all eke eto account na medicine. By the time e gbagota through to some level, in nwere ike mazere ya bụ surgeon, na ị ga-abụ urologist, na ị ga-abụ gynecologist. They have an oculist or dentist and whatever. A in the area, strength again. Ebe ka wear the perfect. Ebe ka wear na grab ihe na kuzirigi. Etu akọ the north south. Mbe batazire mara ebe ya strength lies. Ị ga-anọ within the system. Then
mmụọ amalụgo n'ime ekigo move wee nwee ike na-agaghịdizi gị ma ị ga-abụ dibịa ga-agba afa ma ị ga-abụ nka ma ị ga-abụ nka ị ga-anọ within the system. Mgbe ahụ ị nọ n'ime system ahụ ibidogo mara uru ọ bara bụ spiritual exercise. By doing that spiritual exercise, gị na mmụọ gị na ezumezu gị na ha so will be guiding you ebe ị nwere more strength, ebe your strength lies and your weakness. Then you focus more on where your strength lies. Example, o nwere ụfọdụ ndị dibịa specialized na ịgwọ ọgwụ ihe dịtị gbasara ọgwụ ebe a ka ọ nọ ya. Ndị na-etogharị alụkarị ọrụ mmiri, ọchọ ịlụrụ ọrụ mmiri onye kwe gbada mmiri ọ nọrọ na bie sịgo na ya arụ ọrụ mmiri ịma na-agbara ọsọ afịa. Ọtụ dibịa na-agwọ ọgwụ na-agwọsị ọgwụ ike adịghị eje mmiri. Ọ nwekwara ike nwa akpịrị ego na-arụghị ego sị na bie ọ ya dọ na bie lụrụ ọrụ mmiri asị. Ezigbo dibịa wee ezibịa that have link with water must go to the water. Ya akpọ ụgbada stream. Ka m kwụsị ebe a mana ihe na-achọ ịkọwara gị ịghọta gị ihe m chọrọ ịkọwara dịka onye nwere kọl, onye akpọrọ ọrụ, ihe ị kwesịrị ịma. Eji m n'aka na ịghọtara ihe nkụzi taa n'ụbọchị taa dịka onye akpọrọ ọrụ. Today I decided to talk to called ones, ndị akpọrọ ọrụ, whether ma ị chọrọ ịlụ n'ụka ma ị chọrọ ịlụ n'ọdịnala, ihe ị kwesịrị ịma maka udo obi dịrị gị. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbalị gị afa mmiri emi, send them message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Ogbuefi Eze-Ana Ugochi tụwere afa m n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ekwuo m okwu ngosi n'isi ndị niile ka ha rabụ ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo, ebe ọ bụla ị nọ under the influence of my voice. Be blessed. Let them be protected. Let them be liberated. Let there be miracle upon their lives. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie. Ọ bụrụ na iso na children of the temple, ndị kụrụ mba atọ arụsị ihe eji na nchegbu, chaatị m na WhatsApp. Anyị chọrọ ikreti WhatsApp group for them only ka o wee dị izi maka ịda pass information. And echefukwana na aja anyị na-achụ annual feast for children of the temple na-abịa na September 16th. Chaatị m na WhatsApp ka enwee ike adị gị na the group. Ya gazie ka ọ dịkwa n'ụdị oge a n'oge awa nke eziokwu. Echi niile bụ Wednesday. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, a sị m n'udo obi ga-adịrị anyị. Ise metụ aka na share button ka ihe nụrụ taa bakwara nwanne gị. Ya gazie.